Ọkwa nwanne nya ka m bịara nga abịa kọọ ihe nwaanyị mege obere nwa 16 years. Ihe nwata nwaanyị onye a na-asọpụrụ asọpụrụ, onye a na-ele anya na Chineke jiri gọzie a family. Ya kpụrụ nwa ha nwoke lakpụrụga nwa 16 years ka bige ya arịkwụ, bige ntamnta, bige ya elu asụ agbọpụ tụtụrụ nwa ọhụrụ gbagbuo ya wit nje. Ọkwa ngala ka m bịara bịa gbotowa ya. Ụfọdụ bịa ha sị ọ na Africa ka ihe ka ga-emere na ọrụ na Western world atọ ya prison straight off. Hello, lekwekwana na Africa ka tọkwa ha mma na Western world ha ahụ. Ndị asị ha arọsa, ndị na-asị ha arọcha. Lekwe kelegbo no ga ngala ọkwa nwaanyị o kelewe onye ọcha. Nwa nwaanyị 44 years old ka ọ dị. A teacher, nwa school ye, nwa na-akụziri nwa 13 years old. Ihe na-ewe teacher dị 44 years. Emi ya kpọrọ nwa 14 years old. School gbasaa ọsọ nwatakịrị chere ụmụaka ibe ga-ala achịcha. Ya kpọrọ nwa 13 years baiga n'ime bathroom. Bịa nto were aka nwatakịrị so were aka ya niile ngalaga ya n'ime otele wee ruo ya make sure na ọ gara check emeriri afọ ma wumbu ya. Nwatakịrị mmaga ya aka nnukwu ya so wekpukwu ya. Nwatakịrị wekpuo ya ga-ese lee ma mkpụrụ obi ya ma omeji ọnụkwa n'ọda. Ihe ọ na-aga nwatakịrị na ga-echeki mkpụrụ obi nwaanyị na mkpụrụ obi ya na omeji ya. Emi ya mmaga ya aka n'otele. Shinga wege ya na-asọ dipa were gaba were aka otu aka nwa ọhụrụ na-eji ewere aka ya malaga nwaanyị na ime ọkọmbọ ihe otu ga ihe ọ na-anụgwazi nwatakịrị bụ ihe ndị ọ ga-echeki na ihe ndị ọ ga-eweta. Nwa 13 years nwa 13 years obere nwa 13 years ya onwe wụ 44 years old. Ụmụnne m na-anụkwa ọkwụ na-ahụkwala o ihe nwa 13 years ka a na-ekwu okwu ya. Nne na nna ya kwụrụ ụgwọ school ọwụ from ụgwọ school parents ya kwụrụ ka esi akwụ nwaanyị na salary. Nne na nna ya gwụsịkwa akwụkwọ. Nwa ha mụchara buo n'afọ taga ahụhụ ya onwe 44 mgbe ọ ka na-agba okolo mgbe ọ ka na feel nọ ya ga-anọ on top of the world. 44 ụmụ aja anya ole ga-ewe ihe anya ụmụ okorobịa ahụ ga-wee ya abaghịzi ya ozi abuser. Ya kpọrọ nwa ọ na-akụziri nwa nne na nna ya na-akwụfushi ego na school ebe registra ụmụaka gbasa nwatakịrị ga-agalawa school ya were nwatakịrị tọọ nọ to young gynecologist. Emi azụ nwatakịrị nwa aka ya ya ga-afọda ya ga-aka na ya ga-aka ịkpa mgbe ya webaga ya inside webaga were aka nwa ọhụrụ mere utu ya were aka nwa nwatakịrị ya malaga n'ime ahụ ya macha uzuri ebeze ntị finally ya were ihe nwatakịrị na-eji anyụ mmamịrị nwa ihe nwatakịrị Chineke nyere si wee were nyere nwa mmamịrị nwatakịrị na-aka baka nwa 13 years ya ebe werekwa ya gbagba ịga. Ọkwụ na ahụkwala na otu ọrụ na be oke ka ọrụ na be ewi ha abụọ pụchara ọdụ enwe ebe arụ na mpụ na-emega ihe a nọ ebe niile. Jụọ ụmụ gị ajụjụ ọ dị mkpa very very important na ụmụ nwoke atagbuola onwe ha n'ahụhụ. Ọkwa mgbe egidere ke ha mgbe ụfọdụ anaghị eji ike apụtacha ọ ka ụmụ nwaanyị na-akwakporo ka ụmụ nwaanyị na-emere noise apụta ahụ ya mana ihe ụmụ nwoke na-agabiga karịrị ihe ụmụ nwaanyị na-agabiga na-egwu n'eziokwu. Onye ọbụla emekwala ke na nwa nwoke jụwakwa ajụjụ na ọrịa karịrị ịdịcha careful nwa ọhụrụ na-enwe ihe ọma nwa nọ under you ị na-elekọta akarị ogori ọ gawa onye mma ya were onye mpa akpụrụ nwatakịrị ga-enye ya awful experience mebie nwatakịrị mgbe ahụhụ niile tara ọ laranụ mma. Na-ajụ na ụmụ ọ na-ajụjụ ọ dị very very important. Mere nwa gị enyi mere ka nwa ahụ obi agwụ ya n'afọ mee ya ka ọ dị open na-akọrọ ihe niile ka ị mara mgbe ihe mebiwere nwee ike gbajie ya olu. Ọ wụ na n'ala bekee na ọ wụrụ ebe lugbo eme ya mee rụrụ ị ga-aghọta ihe mere ị ga-aghọta fact ihe niile na-echicha ahụrụ echiche ị ga-aghọta ka echi gị nọ. Mana ihe na nwaanyị n'ugbo mere elele ya ofesi ele law apịa na ya 10 years imprisonment 10 years na plus 44 years ọ nọ. Ụmụnne m ọhịa asaa mara nwaanyị n'ugbo 10 years imprisonment mgbe ọ na-eshile nga anụ na-apụtala ya marakwa na ghọta na ihe ọjọọ bụ ihe ọjọọ mana ndị mmadụ kwuga na what is 10 years na a na-edewe nwaanyị ebe a ọwụ na ọ dị 44 na-eme nwa 13 years ọ dịkwa 54 dị 64 ọ ga-alụ ụtụtụ nwa na-aga akọwatanwu ihe mere na ọ nwere ike ịlaghachi back to nwa amụrụ ọhụrụ si dewe nwaanyị ahụ ebe a ọ nọ ihe dịka 90 years ewepụtazie ya nwa ga-elie. Ụmụnne m ya wee were iwe na ọnụma ndị mmadụ ji na-ekwu otu o shedere ha
onye nọ nga ọ nọ leruo ke ya anya kenge ka iji aba kenge wu kenge onye ekwekwele ka ọ gbaa na Facebook ya wụ ihe ịrịba ama nyere ndị ọzọ n'ụdị dị njọ n'ụdị ọ na-ekwesịghị ekwesị n'ụdị ọ dị njọ n'ụdị rere ure na ntị. Chineke nna bupụgara unu ihe ọbụla ga-awụ nṅomi ya wụrụ ka ọjọọ nṅomi unu ga na-ewepụta wụ nṅomi onye ahụ ya sị chai nna nwoke agbalịala nna nwaanyị ka agbalịala ha na nwoke ka mere ọfụma gị wụọ ihe ịrịba ama ihe eji akọ akụkọ ọma. Onye ekwekwele Chineke nna bupụgara ọnụ ihe ọbụla wụ ihe ịrịba ama nke na-ekwesị ekwesị nke cheta ebewe. Amen. Ụmụnne m m sị ma bịa gbutowere ọnụ nke ha na-ewu ka ojii kelewu ka ọcha mmadụ wụ otu arụwa arụ ebe niile. Udo dịrị unu.